Ndewonụ ndị nke m, ndewonụ ụmụ Igbo. Ekelekwa m unu tata, ekelekwa m unu tata bụ ụbọchị Nkwọ, bụrụkwanụ abalị 13 n'ime ọnwa mbụ nke ndị Igbo. A sịkwa m ya dịkwala unu mma tata. Ama m na ọ dịlu unu mma etu o si dịkwalụ m. O nwere abụ na-agba m n'obi, m wee sị ka m bụkwa anya kịta ahụ, maka na abụ a na-asọkasị m arụ. Mana nke a bụ etu mụnwa bụ Ngozi Chukwuka si wee tinye ya n'onu nke mụnwa. Ka anyị gaba n'iru. All hail Biafra, land of the rising sun, we love and cherish. All hail Biafra, ooh, in him we trust. Sing it, shout it, all hail Biafra. Maka ndị ọ na-ewekwa o, maka ndị ọ na-ewekwa, ọ bụrụkwa anyị o, anyị alaala. Maka onye ji ife nwata akalobie, o wetuo aka. Ndewonụ ụmụnne m, ndewonụ, ndewonụ ndị nke m, ndewonụ ndị m fụ n'anya. Erima ka anyị gaba n'iru na-agbanyere, maka na ụgbọ anyị na-aga ojije ojije, dịka anyị si kwu na arọ nke a ga-abụ ojije ojije. Site n'ụbọchị a gaba, ozi niile unu ga na-enweta n'aka m n'ọnụ m bụ ozi dị n'akwụkwọ nke m delụ, nke m na-akara wee zipụta, nke a na-akpọ Ọfọ na Ogu: Route to Igbo Self Regeneration. Ọ kwanụ maka self a ka anyị ji bata tata. Onwe n'ọnwa nke a, ife anyị ga-enebanye anya bụ onwe, maka ndị Igbo, etu asụsụ anyị si dị. Onwe nkụzi tata ga-aba, ife anyị ga-ekwu na tata ga-agbasa ịkụzi ife gbasalụ erima, mana ọnya ga-edu anyị n'ọnwa a niile. Erima anyị na-ekwu maka ya ga-edu anyị n'ọnwa a niile, ụmụnne m. N'ime tata, ọ ga-abụ gbasalụ ka ịmalụ onwe, dịka etu ndị Igbo si ekwu site na ọma na-achị. Anyị ga-alụtụ aka n'ife gbasalụ etu ịmalụ onwe si wee gbasa ọma na-achị, nke mekwanụ ndị Igbo ji asị ibezi m akọ. Tupu anyị banye na isiokwu wee butuo ife anyị ji maka ya bịa tata, ka anyị bidokwa ebe anyị kwụsịrị n'izu gara aga, maka na anyị ma na mbe apụgo njem, anyị ma na mbe nọ na njem. Ee, n'izu gara aga ọfụgo nkwụ ịbụọ na nke ịtọ, ọkpọlesi afa wee na-agakwa. Ka anyị na-agakwali dịka mbe n'ụgbọ mbe afọ, lụtakwanụ na ukwu ya bụ aja mbene. Mba gaba aja mbene, mba gaba aja, ga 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 aja, ga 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 aja, kwudo nkwụ nke a, ọ sị ya nkwụ nne m, ọ sị ya nkwụ nna m, sị ya ịchadola one aja na ya achala ịnọ aja mbene. Mbe kọbịa nwa akpọsịla anị, nwa bedela anị, anị na-adịrị akọta nni aja mbene. Mbe na-aga aja mbene, mbe na-aga, ọ ga-aga aga aga aja, ọ ga-aga aga aga aja, okwudo nkwụ nke a, ọ wee sị ya nkwụ nne m, ọ sị ya nkwụ nna m, sị ya ịchadola one, ọ sị na achala isii aja mbene. Mbe kọbịa nwa akpọsịla anị, Nwambe dela anị, anị na-adịrị akọta nni, anị na-adịrị akọta nni. Aja mbene, mbe na-aga. Aja mbene, mbe na-aga. Okwudo nkwụ nke a, ọ sị ya nkwụ nne m, ọ sị ya nkwụ nna m, ọ sị ya ịchadụla one, ọ sị na achala ili. Aja mbene, mbe kọbịa. Nwa akpọsịla anị, aja nwambe dịla anị, anị na-adịrị akọta nni. Aja mbene, mbe na-aga. Aja mbene, mbe na-aga. Aja mbene, mbe agaba. Okwudo nkwụ nke a, ọ sị ya nkwụ nne m, ọ sị ya nkwụ nna m, ọ sị ya ịchadụla one, ọ sị na achadụrụ. Aja mbene ka nkwụra, ka igu nkwụ ụra. Aja mbene ka nkwụra, ka ukwu nkwụ ụra. Aja mbene ka nkwụra, ka ike nkwụ ụra. Aja mbene, mbeliba. Aja mbene, mbeliba, mbeliba. Ọlịalịalịalịa, aja ọlịalịalịala, aja ọlịalịalịalịa, aja ọlịalịalịalịa. Aja mbene, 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 aja mbene. Mbe nọzikwa n'ukwu nkwụ o, mbe nọzikwa n'enu nkwụ, maka na ọ nwetago nkwụ, nkwụ nke masịrị ya, maka na ifi na nkwụ nke a na anị nkwụ nke a kwụ n'ime, na anị nkwụ nke a kwụ n'ime, okike zulie arụ na anị nkwụ nke a kwụ n'ime. Eke, oye, afọ, nkwọ, ife niile gbasara okike zulie arụ. Nkwụ nke a wee mịba, nkwụ nke a wee mịba agụta ọnụ. Nkwụ si na ya na-amị ka nkwụra, ka igu nkwụra. Nkwụ si na ya na-amị ka nkwụra, ka ukwu nkwụra. Nkwụ si na ya na-amị ka akwụra, ka ike nkwụra. Mba aligolu, mba amagolu, mba amagolu, mba alịalịalịa n'ike n'ike, maka na ọ nwere onye ọ na-aga akpụnye anụ na azụ n'ọnụ ọgbụpụ. All hail Biafra! Ụmụnne m, tata ka anyị ga etu a ka anyị ga-esikwa wee debekwa ozi mba. N'izu na-abịa anyị ga-afụzi ife mbefu n'elu ukwu nkwụ, maka na ọ ligolugo. Anyị ga-amazi ife ọ nweta n'elu ukwu nkwụ. Ka anyị gaba n'ozi anyị ji maka ya bịa tata, dị ife na asị m na arụ a, maka na a na-egbukwana, a na-egekwanụ ndị ọzọ ntị n'ọnụ, dịka anyị si malụ, ka ọ wee nyelụ ndị ọbụla aka ịdị na-ewedata ozi anyị na-ezi ya. Ka m dị si na arụ a na aga m akaba arụ ka ọ daa dị na-eto ogologo, nọdụkwanụ n'ime. Anyị nọ n'ụwa mmadụ, anyị nọzi kịta na igbo mmadụ. Anyị esigo na igbo mmụọ pụta. Igbo mmụọ ga-emelili ife o ji bụrụ ife bụ mmụọ. Kịta anyị nọzi n'igbo mmadụ, maka na unu ma na mmụọ kali mmụọ ka ọ dịkwa mma. N'ozi anyị ji bịa tata, anyị ma na arụ gara aga ndị anyị si kọwa etu ndị Igbo si, etu ndị dibịa Igbo si wee tọtue ụzọ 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 okike, ụzọ Chukwu, wee butue ya n'anị, wee butue ya n'ụwa, wee butue ya na mba ndị Igbo, wee butue ya na ndụ ndị Igbo, wee butue ya na ndụ onye Igbo. Gịnị ka anyị na-akọwa? Na ife niile anyị na-akọ na gbasara Igbo, na ọ bụ mmadụ ga-eme eme, ọ bụ mmadụ ga-eme, ọ bụ mmadụ ga-eme ọ wee bụrụ ife ọ bụ. Ọ bụrụ osisi ga-eme Igbo, ọ bụrụ anụ ọfịa ga-eme Igbo, ọ bụ mmadụ ka Igbo, ka okike kpọrọ mmadụ Igbo, ka okike kpọrọ ọkala ọra. Nyanwa bụ okike bụ ofu akwụ, nyanwa bụ Ọkala ya bụ na anyị nwa ka a na-ene anya ka anyị kpaa agwa, maka na ọnya ka o ji si anyị na o nyere anyị chi. Onye na-achie, onye na-achị, ọsịrọ nkịta na-achie na efi na-achie, ọ bụ onye na-achie, maka na ofu ofu chi afụ, ofu okike afụ ka ọ gbawalụ gbawanye mụ na gị, wee sị ya ka o ji kwue na asị na na ya bụ mbụ gbawala ịbụa nye anyị ife eke, chaa anyị ife eke ka anyị wee nọdụ, nye anyị agwụ ife ji ọkụ, maka na anyị bụ chi lọrọ ụwa, na anyị bụ mmụọ. Ọ na-akọwa nọ n'aka ya nwa na mgbawalụ nyanwa ka anyị si pụta, maka na ọnya bụ ịghọta ndụ Igbo. Ịghọta ndụ Igbo, ọ bụ onye ọbụla mee art ga-aghọta ife a na-akpọ merism. Merism, merism bụ opposite of pars pro toto. Pars pro toto, ị nwee ike inenekwa nke a na Google, jee nene ka akọwala ife ọ bụ. Mana ife nke a na-akọwa bụ otu ụzọ na-abụ ụwa, mpaghara ụwa dị iche iche si afụ okike. Ndị Igbo, etu fa si afụ okike bụ n'anya nke nkọwa ntụziaka nke a na-akpọ merism, nke na-agwa gị na n'ofu bụ nyanwa gbawalụ wee nye ife niile, n'ime ofu ka ife niile si pụta. Nke a bụ Igbo world view. Nke a bụ Igbo world view. Nke a bụ anya Igbo ji akọwa ụwa. Nke a bụ anya Igbo ji akọwa ụwa, na ofu gbawalụ ife niile wee pụta. Ya bụ na ị na-achọ ifu okike, ị na-achọ ifu Chukwu, ịma mfu Chukwu dịka mmadụ. Onye ọbụla na-ezikọ Chukwu dịka mmadụ aghọtara okike na nkọwa ndị Igbo. Ịma mfu Chukwu dịka anụ, ịma mfu Chukwu dịka osisi, ịma mfu Chukwu dịka mmiri, ịma mfu Chukwu dịka ọnwa, ịma mfu a dịka kpakpando, ịma mfu a dịka anyanwụ, ịma mfu a dịka ife dị iche iche, maka na ife ndị a niile ọ ịchịkọta fụ ọnụ iwee fụ okike, iwee fụ Chukwu. Onye kpata na nwere onye nwee ike ịfụ isi na ya afụ Chukwu. Nke a bụ anya ndị Igbo ji wee fụ ụwa. Ndị si na nkọwa afa na Chukwu bụ pars pro toto ga-asị gị na ọ bụ ife niile, na Chukwu Igbo gwa gị na Chukwu bụ ofu gbawala ife niile. Ya bụ na ifu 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 iru gị, ifu iru m, ifu okwute, ifu mmiri, ifu anwụ, ifu nnu, ifu ose, ifu osisi, ife ndị a niile, ma ụnọ na ịlụrụ alụ, ma ụgbọala, ịchịkọta afọ ọnụ, nke a na-ezikọ na anya mmadụ ịfụ mmụọ fịara arụ. Anya mmadụ ịfụ mmụọ fịara arụ, maka na ọ n'ime ya ka ife niile si pụta. Mana o nwee ndị si nọ ifu ofu ofu afọ na ọnyanwa bụ Chukwu. Emesịa anyị nwee ike iwekwala aka anyị jee nene ife ndị a niile ka anyị ghọta ife ọ bụ pars pro toto and merism. Etu ndị Igbo si afụ okike bụ n'anya nke nwa bekee si nọ merism. Ya kpatara na anyị kwụsịrị arọ n'ụzọ alụkwụsị mgbe ndị Igbo tọtụrụ chi, mgbe ndị Igbo tọtụrụ ụzọ alụkwụsị. Maka gịnị? Na anyị bụ mmụọ, na ụzọ anyị ga-abụ ụzọ mmụọ. Na anyị bụ mmụọ, na ụzọ anyị ga-abụ ụzọ mmụọ. Tata anyị bata na onwe, maka na gị nwa bụ onye Igbo, ị ga-asị onwe gị, mụnwa ga-asị onwe m, anyị bụ ndị Igbo ga-asị onwe anyị, onwe anyị. Gịnị ka Igbo na-akọwa mgbe ọ na-ekwu maka onwe? Onwe bụ nyanwa ga-ebu nya bụ ụzọ alụkwụsị. Onwe bụ nyanwa ga-ebu nya bụ ụzọ alụkwụsị. O nwere oge anyị na-akọwa nkọwa bịa nye ntụziaka ife gbasalụ mmadụ na mmụọ, mmadụ Na mmụọ anyị bịa tụsa anya ziko na m anyị na-ekwu maka ya. Mgbe anyị na-ekwu maka m, anyị na-ekwu maka mmụọ, mmadụ, mma ọnwụ, mmanwụ na mma ndụ. Ya bụ na ife bidola ife na-aba ndụ na ọnwụ bụ mmụọ. Gịnị ka ọ na-akọwa? Ọ dị akwue dịka asụsụ nwa bekee. Igbo enwere ọnwụ dịka nwa bekee si fụa na death. Ife a bụ mgbanwe. Ife a bụ mgbanwe. Ife Igbo na-akọwa bụ mgbanwe. Ife anya na-afụ na ife anya nada afụ, ife dị n'ife nke bụ nke anya na-afụ, maka na ọ dị na mpaghara okike, maka na okike gwara anyị ya bụ ụzọ gbawa ịbụa. Ya bụ na nke anyị na-afụ n'ụwa a, ife niile anya anyị na-afụ n'ụwa bụ ife gbawapụta n'ife, mana ọ bụrụzie bụ na ụwa adịrọ na nke anya anyị nada afụ. Ndụ dị na nke anya anyị nada afụ, maka na okwu anyị na-ekwu n'ọnụ anyị ada afụ anya, mana ọ dị, mana ọ nọ n'ime anyị. Ume anyị na-eku, anyị ada afụ anya, mana ọ dị, mana ọ nọ n'ime anyị. Mgbe Igbo na-asị maka onwe, ọ nwe e onwe, ọtụtụ asụsụ Igbo zoro ezo, maka na asụsụ Igbo bụ asụsụ mmụọ. Onwe, kedu ife dị iche na onwe na ọnwụ? Ife ndị a na-abụ bụ ọnwụ. O ọ nwe e bụ onwe, ọ nwe ọnwụ. Mana ịbịa wepụ e na ụ, ife ị ga-enweta bụ ife na-atọ ụfọdụ ọnwụ. Ọnwụ nke bụ ebe mmalite onwe si bido. Ya na onwe anyị na-ekwu maka ya bụ anyị na-ekwu mụ onwe m. Maka gị nwa chọọ ịkọwa maka onwe gị, ife ị ga-ekwu bụ gị onwe gị, maka mụnwa bụ onye na-ekwuzi gbasara ya. Mana gị nwa ga-asị mụ onwe m. Mụ onwe m afọ, ife ọ na-akọwa bụ mụ ọnwụ, which is mụ mmanwụ. Mụnwa bụ mmanwụ, mụnwa bụ mmanwụ. Ọ na-akọwali na ịbụrụ ọsọsọ ọkpụkpụ, na ịbụrụ ọsọsọ ndụ. Ya na mgbe anyị na-ekwu maka mmanwụ oge gara aga, etu iji kọwaa na mmadụ dị ụzọ na-abụọ, mmadụ dị ụzọ abụọ: akpụkpọ arụ nke anyị na-afụ anya. Echi niile akpụkpọ arụ a, ume ndụ pụọ, anyị asị na akpụkpọ arụ anwụgo. Mana ọ nwụrọ, maka na ọ ka na ya, ọ nọ naanị ọnya kpata na imi m abụ imi nne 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 m, anya ga-abụ anya nna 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 anyị. Ya ka anyị ji na-akọwa na mmadụ na-alọ ụwa. Ọ ife ndị a kịta ka sayensị nwa bekee, ọ sayensị nwa bekee kọwagola through epigenetics, through biology, na onwero ife bụ ife ọfụ, onwero nwa bụ nwa ọfụ, na echiche niile na amamife niile ka dị na ọnwa da akwụsị ya, maka na ebu echiche na amamife anyị chighatakwa abịakwa n'ụwa. Ọnya kpatara na bụrụ na mmadụ tagide tagide achịcha, ọ rapụzie isi na achịcha, ọ bụ ọ rapụzie isi na mmadụ, ọ bụ ghaa achịcha. Ọnwụ adịghị eme ka mmụọ lofue ife ọ bụ. Ya bụ na mmadụ bụ mmadụ. Onwero ife ga-eme ka mmadụ nọkata ghọzie osisi, maka ife gịnị? Na ọ na-eli mkpụrụ osisi, ọ tụgharịzi aghọ mkpụrụ osisi. Mmadụ anyị na-ekwu, onwe anyị na-ekwu, na-ezikọ anyị na anyị bụ mmanwụ. Onwe anyị na-ekwu, tupu anyị na-aba n'ime ịtụsịa, ọ na-agwa anyị na ọ bụ ife na-abụ, ife na-abụ gbasara onwe. Ofu bụ mmụọ, nke ọzọ bụ arụ. Ofu ịtụsa mụ onwe m, ịtụsa anya, ọ bụ ife na-abụ. Mụ onwe m bụ mụ bụ mmụọ na arụ bụ Ndụ maka gịnị ka ejizi kpọọ ya ndụ? Maka nọ nke anyị na-afụ anya. Gị nwa na-ege ntị, ịbụ ife abụọ ndị a. Mụnwa na-ekwu ekwu, abụ m ife abụọ ndị a. Mụnwa na-ekwu ekwu, abụ m ife abụọ ndị a. Gị nwa na-ege ntị, ịbụ ife abụọ ndị a. Ife abụọ ndị a ga-anọkọta ọnụ, ife anyị na-akpọ mmadụ, ife anyị na-akpọ mmadụ ewee nwezie ike bụrụ mmadụ. Ọ nya ka anyị ji tụsa anya bụ mmadụ dịka mma ndụ na mma mma na mma ndụ. Nke a ka anyị ga-eji fụ na onwe anyị na-ekwu bụ onwe onwe mụ na ọ nya nwa nyere arụ ndụ. Ọ mmanwụ nyere arụ ndụ, mmụọ nyere arụ ndụ. Mmụọ afụ nyanwa bụ isi, mmụọ bụ isi ya. Na anyị na-afụ etu anyị nwa nọ, mụ nwa nọ, gị nwa nọ, na anyị na-asị onwe m, ka anyị ghọta na ife naabọ ka anyị na-ekwu ife a. O nwekwa ka ndị Igbo si atụnyekwu ya, mụ na chi m. Ife naabọ ka anyị na-ekwu ife a. Ọ na-ekwu maka mụ onwe m bụ mụnwa na mmụọ nke na-edu aka m na-emeghalị, bụ maka na mmụọ dị ndụ wee na-emeghalị ya. Nwa bekee si na ọ dị na ụbụlụ isi, na ụbụlụ isi na-eme ka ife niile, mana igbuwa ụbụlụ isi ma mfụsi ebe ife ndị a niile nọ, nke a na-akpọ memory. Ọ bụrụ na ọsọ na ụbụlụ isi, igbujipụ mmadụ aka, onye afụ ozugbo ozugbo ụbụlụ isi a amalugo na aka na-egbujipụ gị maọbụ na ụkwụ na-egbujipụ gị. Mana anyị ga-aghọta na onye egbujipụrụ ụkwụ, ọ ka na-eche na ụkwụ a ka dị. Ọ ya ka ọ ga-eji kunie n'elu akwa ọ nọ na ya, zọnye ụkwụ, ọ marọzi olotaro na egbujipụ gị ụkwụ. Maka gịnị? Na mmụọ bụ nyanwa na-edu anụ a nke anyị na-akpọ arụ. Ya na mmụọ bụ nyanwa bụ nke kanụ ọkpụkpụ na nke a ga-abụ emesịa, ọ bụ na mmụọ pụọ, okwudebe okwu ebulu jee tụfuo, maka na oge esibe isi nyanwa na onwe ya na-esozi eso. Chelụkwanụ, ya na enwelu nke bụ isi. Enwe nke bụ isi. Fa naabọ ararụ ịra, fa naabọ ararụ ịra. Arụ na ọkpụkpụ bụ nta, arụ na ọkpụkpụ bụ nta, mmụọ bụ isi. Arụ enwero ife ọ ga-alụ ma iwepụ mmụọ. Iwepụ mmụọ, arụ ama nkwu okwu. Iwepụ mmụọ, anya ama mfụ ụzọ, imi ama nku ume, ntị ama nnu ife. Iwepụ mmụọ, ọkpa ama nga ije. Ife ndị a niile bụ mmụọ na-edufa ya. Anyị na-ekwu maka onwe, ka anyị ghọta na onwe anyị na-ekwu maka ya na ọ dị ife naabọ. Ọ bụ arụ na mmụọ. Mana nke ka mkpa Igbo na-etinye uche n'ime ya bụ mmụọ, maka na ọ gwara anyị nọ mmụọ afụ ka anyị si na ya wee bịa. Ọ ya ka o ji gwa anyị sị na ya bụ mbụ gbawala ebu anya anyị ife eke ka anyị wee nọdụ ya. Ka Igbo ji wee sị na anyị bụ chi lọlọ ụwa, na anyị bụ mmụọ, mana anyị bụ mmụọ nke eji ike, nke eji aja ana, ike aja ana wee kee, na anyị bụ mmụọ nke anyị ji ike ya wee kepụta anyị site na aja anị ya na ede aja anị ya. Ya na nke a bụ ife bụ nyanwa ka mkpa, nyanwa bụ ife bụ nyanwa ka mkpa n'ụwa Igbo. Ife dị mkpa n'ụwa Igbo bụ ọdịdị. Anyị na-ekwu maka ọdịdị, maka Igbo na-awa ọjị. Anyị ana m ekwu okwu oge ọbụla na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. O nwere ife mmụọ, O nwere ife onwe ga-eme. O nwere ife ga-abụ ọbụ na onwe emerọ, Igbo agwụ. O nwere ife ga-ebu onwe mee, Igbo ewee dị dịka echi. Igbo si na ọdịdị Igbo bụ ife ka mkpa. Ọnya sokwa na mgbe anyị na-ekwu maka akwa ụlụlụ, akwa ụlụlụ anyị na-ekwu maka ya bụ ọdịdị Igbo, akwụ nkwudosi ike, nkwudosi ike. Mana nkwudosi nke a abụrụ sọsọ ife a na-ekwu n'ọnụ. Igbo abụrụ ife a na-ekwu n'ọnụ, na ọ bụ ife a na-eme n'omume. Ọ bụ na ọ bụrụ sọ ife a na-ekwu n'ọnụ, ọ bụ na ọ bụrụ sọ ife a na-agụ n'akwụkwọ, Igbo anaala. Ọ bụrụ na ọ bụrụ sọsọ ife a na-ekwu n'ọnụ, ọ bụrụ na ọ bụrụ sọsọ ife a na-agụ n'akwụkwọ, mgbe a ga-eji na-ekwu ya n'ọnụ, na-agụzi ya n'akwụkwọ, ọ bụrụzi anya bụ na onye na-agụ agụ na-agụzi history of the people, akụkọ ndị afọ, ndị afọ na-anọrọzi. Ọ bụ ife a ga-eme eme. Onye ga-eme ya? Onwe. Ọ ya bụ ụzọ alụkwụsị anyị bido maka ya, maka na onwe ife kpata afa ji tụtuela anya n'ụwa. O nwere ife kpata afa ji butuela anyị ụzọ alụkwụsị a naanị. Maka gịnị? Na onwe bụ alụsị. Onwe bụ alụsị. Maka gịnị? Onwe bụ mmụọ. Ọ mmụọ nọ n'ime okpokoro. Ọ bụrụ okpokoro, ọ bụrụ ifu njuna ka ọ na-aga. Ọ bụrụ njuna, ọ bụrụ okpokoro na-aga. Ọ njuna na ya n'ime na-eme ka okpokoro na-aga. Etu a ka ọ dị mmadụ, etu a ka ọ dị onwe. Tupu onwe a na-akpọ onwe ya onwe, ife na ya n'ime bụ mmụọ nyanwa mere okpokoro a ji na-eme mkpọtụ, na-aga, na-ekwu, na-eme ife ndị ọzọ niile. Ụzọ alụkwụsị, ụzọ alụluchi bụ nyanwa na-enye Igbo uche inwe iche echiche dịka mmụọ, iche echiche dịka mmụọ, iche echiche dịka mmụọ gbadoro ụkwụ na ya bụ ụzọ alụsị na Igbo ga-adị maka ọdịdị Igbo. Ọdịdị Igbo, ọ bụla osisi dị n'ọfịa, mmiri ga-ezo, anwụ ga-achakwasị ya, anị ebe ọ dị ga-enwe ike, ọ wee nwee ike wee dị. Ya ka mbe ji na-aga, ya ka mbe ji na-aga, ya ka mbe ji na-aga, fụ na akwụ nke a na ọ mịtala ofu. Ọsị ya mba, na ọ bụ nwa mkpọtụla anị na nwa mbedịla anị na ana ada akọta nni. Etu a ka ọ dị na mmadụ, etu a ka ọ dị n'onwe, etu a ka ọ dị n'Igbo. O nwere ife Igbo ga-eme, o nwere etu Igbo ga-esi kpa agwa, o nwere etu Igbo ga-esi chee echiche, Igbo ewee dị, wee dị ka echi, wee daa agwụna. Ife ndị a niile bụ ife onwe ga-eme, ọ bụrụ ife osisi ga-eme. Ọ bụ onwe ga-akpapụta ya bụ agwa, ọ bụ onwe ga-eche echiche, maka na onwe ga-aghọta na onwe ọ na-ekwu maka ya bụ onwe nke bụ isi ya, bụ onwe nke bụ mmụọ. Itinye ya na Bekee, ọ sị gị nọ your higher self, the higher self. Ya bụ na enwere onwe na abụ. Ọ bụ na the higher self na ọ welụrụ the lower self nke na-akpa agwa ka anụ ọfịa, ọ bụ na ọ welụrụ the lower self nke na-akpa agwa ka anụ ọfịa, na ọ control ya, ya bụ na ọ bụrụ nyanwa ji na-edue n'ebe ọ na-aga, onwe nke na-akpa agwa ka anụ ọfịa ga-eweta mmebi, ga-eweta ọnwụ, ga-eweta mmeghasị. Ọ maka ifi nke a ka anyị ji wee na-ekwu na ọ bụ onwe ga-agbado ụkwụ n'ife ya bụ. Kedu ife ya bụ? Na ya bụ mmụọ, Kedu onye ga-eme ka olota na ya bụ mmụọ? Ife ga-eme ka olota na ya bụ mmụọ bụ iwu Igbo tụtụrụ anyị, iwu mmụọ Igbo tụtụrụ anyị n'ụwa, nke bụ ụzọ alụpụsị. Ụzọ alụpụsị abụrụ Ten Commandments, ọbụrụ iwu ili, ọ kalịlụ. Ụzọ alụkwụsị ka anyị na-aga n'ije mba agaba, anyị ga-ewepụtasị ife ndị a niile dị iche iche ka anyị wee ghọta na ọ bụrụ sọọsọ iwu ili, na ebe ọ ga-ebidogodo bụ ọ bụrụ ịma iwu, ọ bụrụ ịnụ maka iwu na-ekwu n'ọnụ, ọ bụ ime eme, ibi ebi. Ya bụ na ife anyị na-ekwu maka ya bụ the higher self. Higher self anyị na-ekwu maka ya bụrụ ego, ọ bụrụ ego, ọ bụrụ ego etu nwa bekee si kọwalụ gị. Ọtụtụ ife nwa bekee na-akọwali na mahadum the wrong. Ego abụrụ higher self, ego bụ lower self. Ego abụrụ higher self, ego, your ego is your lower self. Na higher self anyị na-ekwu bụ mmụọ na-propel, maka na nyanwa na okike nọ in conjunction, ya na okike bụ ofu. Maka na ọ bụrụ na ịgbajue mmiri, ịgbajue mmiri na bọtụlụ a wee meghee nya, ikwughe nya, ịgbala obele mmiri n'ime wee tinye na nke a, mmiri a ekutere na nke a, maka na obulu ibu na nke a ichi na iko fa na abụọ ga-abụ ofu, fa na abụọ ka ga-abụ ofu. Ọ ife a, mana gịnị bụ ife dị iche? Ịgbapụtala ya gbanye n'okwuchi, okwuchi abụlụ gịnị? Ebe ọdọ container, mana the content ka bụ ofu, same water. Agwa nke a na-akpa, mmiri nke anọ n'ime ebe a na-akpa bụ nke nke anọ n'okwuchi ga-akpa. Ịtụsa afa nweta fluoride, nweta calcium, nweta potassium, nweta magnesium, ife niile ị nweta n'ime mmiri dị na nke a ka ị ga-enweta na nke a. The properties must be the same, mana the content is different. Nke nụnwa pekali, mana nke a bụkali. Etu a ka ọ dị na okike nyela anyị kele Igbo si na ị ga-abụ ọkala ọra, na mụ na gị ga-abụ ọkala ọra, na o nyere anyị ofu ife afụ nyanwa ji nyanwa ka o ji wee nye anyị chi. Ndị Igbo wee tọtuela anyị iwu chi ga-eso. Gịnị bụ chi afụ? Chi afụ bụ mmụọ. Chi afụ bụ mmụọ, mmụọ nke bụ nyanwa melụ onwe ji wee bụrụ ife ọ bụ. Mana anyị na-ekwu maka onwe anyị, na-eche na onwe anyị na-ekwu maka ya bụ lower self, onwe arụ nke ndị Igbo na-akpọ anụ arụ. Kedu ife ị ga-enweta na anụ arụ? Anụ mmadụ na-akpa agwa ka anụ, ka anụ, maka na enwere anụ arụ, nwa anụ ọfịa, nwa anụ ụlọ. Kedu ife ife niile nwere na kedu ife jikọ ọfa niile ọnụ? Ofu anụ, anụ kafa bụ anụ ga-akpa agwa ka anụ. Mana na-eche na mmadụ bụ nwa ndụ site na mmụọ na omimi ga-adị iche dịka omume omume anụ. Ya bụ na mmụọ bụ higher, mmụọ bụ the real identity. Mgbe ndị Igbo na-ekwu maka mụ onwe m, mụ onwe, onwe ị na-alụje aka bụ gịnị? Your identity. Ọ maka ife nke a ka Igbo ji wee na-asị malụ onwe gị, malụ onwe gị. N'ụbọchị ọbụla na ndụ onye Igbo, ma onye na-ekwu ekwu ma onye a na-agwa agwa, ọ ga-anụ ka mmadụ ibe ya na-asị ya malụ onwe gị. Bịa Ngozi, malụ onwe gị. Bịa Uchenna, malụ onwe gị. Kedu ife ọ na, kedu ife o ji ekwu okwu afọ? Gịnị bụ malụ onwe gị? Malụ onwe gị, nke a bụ ife izizi Igbo na-achọ ka anyị ghọta na mmalite amamife. Nyanwa bụ mmalite na njedebe amamife. Ife niile ị ga-eje n'ụlọ akwụkwọ gụ, ọsọkwa ya bido from ibido na nta akara wee lue na mahadum nke kasị nke, ife ndị a niile ị na-agụta bụ ebe a ka o bido kpọmkwem: mala onwe gị. Ọ bụrụ Socrates, this started with Kemet. Socrates went to Kemet and stole from it. Plato the same way, Aristotle the same way. Know yourself and know your history. Kemet ị na-ekwu was a collection of different civilization, of which na ndị Igbo na onwefa play a very substantial role. Know yourself and know your history. Mala onwe gị. Ọnya ka anyị nọ ya tata. Mala akụkọ ụwa gị, malụ ndị zulie ezu, zutelie ezute n'aka gị, bịa deghalị anya. Ị na-akpọ fa n'ọfa nwanwee, mana anụ m asụli n'asụsụ, asụsụ tọrọ Socrates. Igbo, ndị gboo, ndị mbụ na ndị egede, ndị anọ tupu ị na-ekwu maka Kemet. Ya bụ nọọ ndị a ka ị ga-enye reference, ọ ndị a ka ị ga-reference. Nwa ada ebu nna ya ụzọ mụta diọkpala, ada ada ebu nna ya ụzọ amụta amụta, ada ebu nne ya ụzọ amụta amụta ada. Ị na-ekwu maka ndị Igbo, lota na ndị Igbo ị na-ekwu bụ ageless beings, na ịma nkedufa, ịma nnyefa, ịma nnyefa, ịma nnyefe ọgbọ fe enyero gị ọgbọ. Igbo enyero gị arọ. Gịnị kpatara na Igbo enyero gị arọ? Igbo gwa gị n'ụwa fa bụ ụwa agụta ọnụ aga n'ebe a, etinye n'aka ebe a, ọ sị gị chịla aja dị naanị. Onye kpatara na nwa Igbo na nwa Igbo tupu fa ka anyị na-asị mala onwe gị. Ọ bụrụ na anyị ebido sị ee ee, bịa, ee, mala onwe gị, mala onwe gị o, ọ bụ na ife afọ anyị na-ekwu, gịnị ka ọ bụ? Ọ bụ ndụmọdụ, ọ bụ ndụmọdụ. Ee, Ngozi, lọta onye ịbụ. N'ezie ka ị na-akpa agwa ka anụ. Lọta onye ịbụ is a call to connect to your spiritual higher self. Is a call to awaken your spiritual higher self. Ụzọ gị bụ ụzọ alụkwụsị. Gịnị bụ alụkwụsị? Ife ọbụla ga-emebi okike. Gịnị bụ, gịnị ka edu ka o si gbasa Igbo? Ife ọbụla ga-eme ka Igbo daadịna, maka na Igbo ga-adị dị ka echi. Ndị a na-ekwu maka ya bụ akwa ụlụlụ, ndị wetugolo ike ọdịdị. Ọnya ka anyị ga-eji sị bịa, nwanne m, mara onwe gị. Kịta na ndụ onye Igbo, onye Igbo na onye Igbo ga-ebido ịnụ ọgụ, suba onwe fe ụkpọ. Mana ọ bụrụ etu afọ ka ọ dị, maka na ka ị na-asị mara onwe gị, ife ọzọ ị ga-ebu ụzọ chinite ebe aja anị, ị ga-ebu ụzọ chinite aja anị. Isi onye nke ọzọ, tichapụ m aja a n'aka. Onye afụ tichapụ gị aja n'aka, ifugo na atụmatụ afọ na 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 okwu afọ ị na-agwa ya anya mala onwe ya na ya bụ iwe, emotion, emotion which is controlled by the lower self, the animal self. Onwe nwụrọzi ike, onwe nwụrọzi ike ikwe ka mmụọ chia na ndụ a, maka na mmụọ chia, mmụọ ga-ebutu iwe, maka na iwe bụ emotion. Iwe bụ emotion nke higher self, nke lower self na control. Ọnya ka Igbo ga-eji buru ụzọ malụ gị ọkwa, dụọ gị ọdụ. Mala onwe gị bụ okwu ndụmọdụ. Mala onwe gị bụ okwu ndụmọdụ. Ọ dị ka ebe mmadụ na-anya ụgbọala, ebe mmadụ na-anya ụgbọala, o ji aka Aka o ji akwọnya bụ ụgbọanị, o nwere ebe ọ na-agba ụkwụ, ụgbọanị afọ ewee kwụsị. O nwere ebe ga-abụ olue, ọ bụrụ na ụgbọanị afọ gbaba ọkọ ọsọ, nyanwa ji aka ya na-eme ka ụgbọanị da-adaba n'ọfịa. Nyanwa jikwa ụkwụ a na-azọkwa ụkwụ ka ụgbọanị wee kwụsị. Nke a bụ na ọnyanwa bụ onye na-akwọ ụgbọanị. Ọnya ga-asị ụgbọanị gaa aka nri, ọ gaa aka nri. Ya ga-asị ụgbọanị gaa aka ekpe, ọ gaa aka ekpe. Ya ga-asị ụgbọanị kwụsị, ụgbọanị akwụsị. Etu a ka mmụọ nọ n'ime si anya akpụkpọ arụ a. Mana oge ụfọdụ anyị rapụ iwe, anyị rapụ nke anụ a na onwe nke bụ anụ, anyị rapụ a, ọ dịzịa ka ọnyanwa bụ ike, ọ dịzịa ka ọnyanwa na-achị. O wee kpala aja agwa, kpaba ọfịa. Ndị Igbo ga onye nọ nso ga-asị, maọbụ onye gị na ya na-ekwu okwu ga-asị, mala onwe ọ na-achọ ka o lotali na kịta nekwu ya na ụgbọala anyị na-akwọ ha. Ọ dịzikwa ka ụgbọala na-akwọzikwa ya. O ọ bụzikwa gị nwa na-akwụ ya? Ọ bụzikwa gị nwa na-anya ya? Mana onwe kwụsịnata, wetugodie, kwụsịnata. Mana onye a na-agwa, ọ bụ na ọ ghọtara, ọ bụ na olu tupu etibe onwe fa n'aka, achinite aja anị, si ngwa, tichapụ m aja anị ya n'aka. Ife ndị a niile bụ na Igbo na-enye oge ka mmụọ wee bata na ndụ onye nke na-eme nkopụ, onye nke iwe, onye nke anụ arụ nyanwa bụzi nyanwa nọ n'isi, na-achọ iwelu, na-achọzi izie ka ọ kpaa aja agwa. Ya bụ na mala onwe bụ okwu ndụmọdụ, okwu ndụmọdụ Igbo na-enye Igbo ka Igbo wee ghọta na ya agafebegokwa, na ya bụ na ya na-akpazi agwa dịka anụ, mana ya kwesịrị ịkpa agwa dịka chi, maka na ya bụ alụsị. Alụsị bụ mmụọ, maka na ọ bụ ọkala ụra. Ife mala onwe gị na-ekwu bụ gị kpaa agwa dịka okike, kpaa agwa ka onye ịbụ. Kedu onye ịbụ? Kedu onye ịbụ? Kedu onye ịbụ? Ịma ịma ife ịma, ka ọ bụ na ịmarọ ife ịma, ka ọ bụ na ịmarọ na-eche na ịma? Ife ndị a bụ ife mala onwe gị na-ajụ gị. Ọ na-enye gị ozi ndụmọdụ ka ịkpa agwa dịka onye ịbụ. Mana ọ bụrụ na maka gịnị na ụwa Igbo, onye Igbo bụ onwe ọnyanwa, ka anyị ji si onwe m na onwe anyị, ndị Igbo wee mee ya ka anyị wee nwee ike ịdị na-elotala onwe anyị, ka a wee nwee ike inyela onwe anyị aka, ka ọdịdị wee dị, ka Igbo wee dị. Na ọ bụrụ na anyị na-elofu, anyị na-akpa agwa na-ezikọ na anyị na-elofuzi onye afọ bụ onye anyị bụ. Igbo ga-agwa gị sị na ibe gị, ibe gị ga-ezi gị. Onye amalụ ibe ezi ya, ikwu amalụ ibe ezi ya. Ebe a ka Igbo si wee weta atụmatụ ibezi m akọ. Ebe a ka Igbo si wee weta atụmatụ ibe zi m akọ. Ya bụ na mgbe ndị na-edele ya akwụkwọ na-edele si na ịbụ your brother's keeper, butie na obodo n'ụwa ndị Igbo fede ewetala Igbo ife ọfụ, fe wetara ola Igbo ife bụ ife ọfụ. Ife a bụ usoro ndụ ndị Igbo. Ife a bụ usoro ndụ ndị Igbo ka fanwa bụ ndị bịara abịa neneselụ. Maka na nwanne m na-ekwu maka Socrates, ị ga-aghọta, ị ga-aghọta etu ndị a niile si wee wee nwee ike isi bụ ndị wepụtara atụmatụ ejidela ya akwụkwọ Baịbụl, ka ị wee ghọta na ọtụtụ ụzọ ndị a bụ ụzọ Igbo nke edeghalịla edeghalị. Mana fejirozi mbidie, fejirozi mbidie kpọmkwem. Na mbidie kpọmkwem, ife ọ na-azịka gị bụ na gị nwa abụọ nwe na onwe anyị na-afụ na ọ bụrụ anụ, na ọ bụrụ anụ, maọbụ anụ ọfịa, maọbụ anụ ụlọ, maọbụ akpụkpọ arụ, na ife ọnwa a bụbụ mmụọ, na ọ bụ ọkala ọra, dịka mmiri mgbapụta na karama m, na ọ ga-akpa agwa dịka ife ọ bụ. Mmiri ga-akpa agwa ka mmiri, mmanụ ga-akpa agwa ka mmanụ, ọkụ ga-akpa agwa ka ọkụ. Ọ bụrụ na ịbịa na be mụlụ ọkụ ka ị wee sie nri na be gị, ịmụlụ ọkụ afụlue na be gị, ife ọkụ dị na be m ga-eme ka ọkụ afọ ịmụlụ na be gị ga-eme. Mana ngị nwa bụzi onye ga-ama ị ga-etinye nkụ na abụ ka ị ga-etinye nkụ ịtọ. Etu a ka ọ dị na mmadụ. Ọ bụ mmadụ afụ ga-etinye echiche, mana ọ bụ na onye afọ amarọ, ọ bụ na onye afọ amarọ ụwa ndị Igbo. Ụwa ndị Igbo melụ ka anyị ghọta na chi ukwu anyị na-ene anya bụ ofu gbawalụnụ wee wepụta ife niile nke anyị kwu na ọnyanwa bụ merism. Gwa gị na ibe ga-ezi gị, ibe ga-ezi gị, ibe ga-ezi m, ibe ga-ezi m. Maka na oge ụfọdụ mmadụ na-elofu elofu, oge ụfọdụ ife ụtọ na-atọ mmadụ olofue. Gịnị kpata ibe ga-ejizi? Ibe ga-ejizi maka na ọ dịlụ onwe mma, ọ dịlụ onwe anyị mma, maka ọdịdị ndị Igbo, maka ọdịdị Igbo, maka ọdịdị Igbo. Gịnị ka o ji dị mkpa? Gịnị ka o ji dị mkpa na onye Igbo ga-amụ onwe? Maka na ọ ga-amụ onwe, maka na onye mụọ onwe bụ onye ma ife. Onwe anyị na-ekwu abụrụ anụ arụ, ọ bụ mmụọ. Maka na ọnya ka o ji gwa anyị sị na ya bụ mbụ, bụ na ya bụ mbụ gbawala ebu anya anyị ife eke ka anyị wee nọdụ. O kwu sị na anyị bụ chi lọlọ ụwa, na anyị bụ mmụọ. Nke a bụ ife ọ gwara anyị, na okike anyị bụ site n'ike anị, anị nke ji ike okike ya welụkwazie aja anị ya na ede aja anị ya wee mee anyị mmadụ. N'ụzọ anyị bụ ụzọ alụkwụsị ya bụ na anyị ga-akpa agwa dịka superior beings, dịka higher beings, dịka mmụọ anyị bụ. Ọ ga-enwe ife dị iche n'omume anyị, ọ ga-enwe ife bụ aka anyị nwa, maka na ọnya nwa bụ ife Igbo ji wee sị na onwe ga-abụ bụ higher self. Ọ dị mkpa maka na ọ ga-abụ onye ma ife. Onye ma ife bụ onye nwere akọ na uche. Anyị a ga-asị na akọ na uche adịrọ mma? Akọ na uche na-ezikọ n'atụmatụ okike ka ọ na-eso, nke bụ ya bụ ofu ụzọ alụkwụsị, maka na okike debele iwu ka o si dị. Okike debele iwu ka o si dị. Ọ bụrụ na ọ bụrụ iwu okike, kedu ife anyị ji ọkụ eme, anyị ji afụ ụzọ, anyị ji esi nri? Ọ dịkwa na anyị n'ime arụ. Kedu ka okike si wee wepụta, gbawa, gbawapụta eke, gbawapụta oye, gbawapụta afọ, gbawapụta nkwọ, chịlụfa niile wujue n'ime arụ? Soso ọ bụ na arụ nwee nkwọ, nwee oye, nwee afọ, ma eke adịrọ, arụ afọ anwụrụgo. Nke a bụ nke anyị ma ama. Ọ bụ na arụ nwee eke, nwee oye, nwee afọ, ma nwere nkwọ, nke afọ anwụrụgo. Okike debele ife ndị a niile ka anyị wee ghọta, ka anyị wee ghọta na akọ na uche, amamife onwe ga-akpalili agwa. Ọ ga-ejikwa akọ na uche okike ọ maka ife ndị a niile ka o ji lue n'ụzọ alụkwụsị. Igbo totue alụkwụsị, okwu alụkwụsị n'ala Igbo. Okwu alụ kwụsị, ọ ga-ebu onwe ya. Okwu alụ kwụsị bụ okwu alụsị. Ọ gịnị bụ alụsị? Mụ na gị. So nke a bụ my, mụ na gị, our altar of knowledge, our altar of knowledge or our seat of knowledge. Maka na nkụ dị na mba na-eghelu fa nni. Kịta nwa bekee ekwugo na nya ofu seat of that knowledge si na, because anyị ma na cosmic gateway, anyị ma na okwu alụkwụsị site na cosmic gateway of law enforcement. Ọkwa the same law enforcement, the same cosmic gateway ka nwa bekee kpakwa n'ikuku wee kwue na ọ ga-agbanye n'ikuku wee mee na ume nkịtị ị ga-eku, agwa gị ga-agbanwe, amamife ị ga-ada, mana ịma mma. Nwa bekee ji sọsọ egwu nkịtị agbanwe agwa mmadụ, abụ nkịtị na okwu ọnụ nkịtị agbanwe agwa mmadụ. N'ofu aka ka nwa bekee ji sị na kịta na ya ewelugo ọgwụ dị njọ tinye n'ime anwụnta, na anwụnta ga-efelụzi bịa febata n'ebe mmadụ na-alarụla, taa anya n'elu akwa, nye ọya, onye anwụrụ. Ife niile m na-akọ dị na anị Igbo dịkwa n'anị ndị ọzọ, mana kedu ka Igbo si chọọ iji nke fa mee ife? Igbo chọọ iji nke fa mee ife maka na ya bụ ndụ ndị Igbo. Ụwa Igbo bụ ụwa ọdịdị, sustainability and continuity. Ife ndị a niile m na-akọwa bụ nyanwa ka nwa bekee kpọọ technology, maka na ịma mfụ anya, mana ọ dị, o nwere ife ọ na-alụ, ọ na-akpa agwa. Kedu onye alụlụ phone, emelu mobile phone ka ọ na-ekwu onwe? Ọ mmadụ ga-ekwu ya, ọ mmadụ ga na-eyuzu ya. Bụ na ife niile abụ onwe ka ọ gbasara. Etu a ka ọ si dị n'ala Igbo. Ka anyị ghọta ife Igbo na-akọwa na onye bụ onye bụ onwe anyị na-ekwu maka ya bụ onwe nke ga-ama ife ọ bụ, ga-enwe amamife. Gịnị bụ amamife? Akọ na uche. Na ọ ga-enwe akọ na uche. Kedu ebe akọ na uche si? Akọ na uche si na agwụ. Akọ na uche bụ agwụ. Ọ bụ akọ na uche, ọ bụ agwụ ga-ekpughe amamife na n'ime onwe. Onwe ọbụla nwere akọ na uche, mana ọ nwere onwe akọ na uche na-amụrụ anya. Ọnya ka Igbo ga-eji sị mala onwe gị. Ọnya ka okwu ndụmọdụ afụ ga-eji pụta, mala onwe gị. Kedu ife ọ na-ekwu? Lụta onye ịbụ, maka na agwụ na ya n'ime nọ n'ụla, mmụọ akọ na uche nọ n'ụla. Mala onwe gị na-asị kpọte gị n'ụla, kpọte m n'ụla, lụtalụ m onye m bụ. Nne, butue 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 mmụọ ka mmụọ amamife wee bata, ka ọ wee kpọte. Ọ bụ na m elofue, ọ bụ na mbulu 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 onika na mma akụwasị ife niile dị n'ụlọ, mmadụ ibe m ga-asị m, nne, ịmazikwa ife ị na-eme? Mala onwe. Ọtụtụ ndụ ndị Igbo na-ebi kịta abụrọ ndụ onye Igbo, ọ bụrọ ndụ ndị Igbo, maka na ọbụrọ ife, ọbụrọ ndụ dị na eche e atụmatụ na nghọta okike na ọgbụgba ndụ onye Igbo na chi ya. Bụ na akọ na uche a na-ekwu maka ya bụ agwụ na-ekpughe n'ime onwe. Ọ bụ agwụ ga-ekpughe akọ na uche n'ime onwe. Ọ bụrụ na agwụ ekpughere ya, onwe afụ ga na-akpa agwa dịka anụ. Ifugo ife kpatalụ na oge gara aga na anyị na-ekwu maka ịlụ agwụ. Ọ bụrụ na mgbe Igbo bụ Igbo, ọtụtụ n'ime ụmụazị Kịta ọ na-aga onye Igbo mụọ nwa, kpọlie ya jee n'ụlọ ụka mee ya mmirichukwu. Mmirichukwu enwere amamife ọ na-enye na ndụ onye afụ, mana ịlụ agwụ na-ewebata mmụọ mkpughe na ndụ onye Igbo, o wee nwee ike kpaa agwa dịka onwe ma ife, dịka onwe ife nọ n'ime ife. Ọ na-akọwa bụ na ọ nwere onwe nọnụ, mana ọ nọ n'ọchịchị ife anọrọ n'ime. Ịma ife bụ ịma ife, inwe ife, inwe akọ na uche, mmụọ nghọta, mmụọ nke ga-eme ka onwe nụnwa wee kpaa agwa dịka alụsị, maka na alụsị bụ alụkwụsị. Ọ ga-akpa agwa dịka echiche okike dị, ka okike wee na-aga. Mana ọ bụ na onwe nke a dajụrụ adajụ, ọ ga-akpa agwa ka anụ anụ arụ. Ọ bụ ọ ga-akpa agwa, kpazie agwa nke ga-emebi ụzọ okike. Ọ narọla onye alụrụ agwụ na onye a na-alụrụ agwụ, ọ narọla onye ma ife na onye na-amarọ ife. O nwero billions ibulu tinye n'aka onye na-amarọ ife, ọbalịa ulu. Kama ọ ga-asị na inyeli ego, ego ọgwụ ego, na inyeli ego wee nali ya lọkụa, maka na ọ marọ ife. Onye na-amarọ ife bụ nyanwa ga-ebute ọnwụ na mmebi na ndụ ndị Igbo n'ụwa ndị Igbo. Onye afụ ga-abụ onye ga-eso ụzọ ga-eme ka alụ dị. Alụ dị bụ ife alụ kwụsị bịa ime ka alụ kwụsị. Alụ kwụsị ga-eme ka alụ wee kwụsị. Mana alụ dị na alụsị ga na-anụ ọgụ. Maka na gịnị? Na onye na-eme ka alụ dị bụ onye na-enwere agwụ, onye onye mmụọ amamife nọ n'ime dị n'ọchịchị. Ọmarọ ife, onwero ife, onwero nwa afọ na-agbalị ya ama ife. Ọnya ka iji akpọ ya amamife. Ọ bụ ama mmụọ na-agba ama ife. The mmụọ nke na-reveal is the revealer of wisdom and light. It is that revealing, it is that unveiling and revealing ka ị na-akpọ ama. Ọ bụ ama ka ọ ga-abụ. Ọ bụ na mmụọ agbara ole na onye afụ onwe afụ nọ na ọchịchị mmadụ ibie wee si ya mala onwe gị, lota onye ịbụ, lota ife ịbụ. Etu a bụ etu ndụ ndị Igbo si dị, na ikwu amalụ ibe ezie na ibe ga-ezi m akọ. Ọ bụrụ na akwụkwọ ka m ga-eje emeghe wee gụta ya, ọ bụrụ akwụkwọ ka ị ga-emeghe wee gụta ya, ịma ngụta ya na akwụkwọ. Ọ bụ mmadụ ibe gị ga-agwa gị. Ọnya bụ ndụmọdụ, ọnya bụ ndụmọdụ. Ndụmọdụ nke a na-anata na nkịtị, ọ bụrụ na ụwa nwa bekee, ị ga-akwụ ụgwọ ewee nye that ndụmọdụ nke fa na-akpọ counseling. Counseling does not come cheaply, it is expensive. Ị ga-eje kwụọ mmadụ ụgwọ, wepụta oge onye gị just one hour counseling ka ị wee mali ife. Gịnị ka ọ na-akọwa? Ka ama mmụọ wee gbaalụ gị ama ife. Maka ọ bụrụ na mmụọ agbara ọlụ arụ ama ife, arụ a na-akpa agwa ka anụ ọfịa, arụ a na-akpa agwa ka anụ ọfịa. Ya bụ na ife Igbo na-akọwa bụ na ịmalụ onwe dị oke mkpa. Ịmalụ onwe dị oke mkpa. Onye malụ onwe bụ onye nwere nwekọ ya na chi ya na okike. Ịmalụ onwe bụ ilota n'ezie n'ezie na ọ bụ ife na-abụ. Na ọ bụ mụ na chi m, na ọ bụ gị na chi. Igbo si na onye bulu chie ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ọ bụ mụ na chi m, ọ bụ gị na chi ya, na ọ bụrụ sọsọ m nwa, ọ bụrụ sọsọ gị nwa. O nwere ife ịbịa elu na o nwere ọla ịbịa elu ọnya ka anyị ga-eji bụrụ onye ndị maala ife. Ọ dị mkpa na ndụ ndị Igbo, ọ dị mkpa n'ala Igbo, maka na onye ma ife bụ ezigbo onye ndu, ezigbo onye ndu, onye bara uru ulu rinne, onye bara ulu rinne. Ọnyanwa bụ onye ma ife. Ọ ife a bụ ife Igbo na-eche na ndụ onye Igbo ọbụla. Mgbọsị ọbụla amụrụ nwa Igbo, ọzụzụ nwa Igbo, uto nwa Igbo bụ ka emee ya ka ọ bụrụ onye ma ife, maka na ọ bụ onye ga-aba ụlọ. Kedu ebe abamụlọ a ga-ebido? Abamụlọ a ga-ebido n'onwe, ịchịkwa onwe. Bekee melia na onye ndu na onye ọchịchị na-achị ndị ọzọ, mana ala Igbo melia na onye ndu na onye ọchịchị na-achị onwe ya. Ọ nke a melụ na Igbo enwero prison, ọ nke a mere na Igbo enwero police, ọ nke a mere na Igbo enwero army, maka na onwe ma ife ọ bụ, onwe ma na ya bụ chi, na ọ ga-akpa agwa ka chi. Onwe ga-enwe agwụ, nwee nsọ, malụ mgbe ozugo ozugo. Ọ bụ na o lotara na ozugo, ikwu elotalia, ibe elotalia, onwe ewee kpaa agwa dịka onye ọ bụ. Onwe na-achị onwe ya. Mmalite amamife na mbido na njedebe akwụkwọ niile na amamife niile bụ ịmụ onwe, maka na ọ site n'ịmụ onwe a ka ị ga-eji wee nweta onye ndu. Onye ndu ọ ga-ebu ụzọ duo onwe ya. Ọ na-ana ndị ọzọ ka onye ndu na-eduzi ndị ọzọ. Na ana Igbo, onye ndu na-edu onwe ya. Aga m edu onwe m, ị ga-edu onwe gị, anyị ga-edu onwe anyị, ụmụnna anyị ga-edu ụmụnna anyị, ife wee na-aga ọfụma, ife wee na-aga nke ọma. Ọnya ka ndị Igbo ji wee bụrụ self-policing police that polices itself. Ọ nke a bụ ebe onye Igbo ọbụla na-aga. You want to become that person who is so disciplined that you are the disciplinarian of yourself. Ụlọ nga abụrọfọ onye Igbo, ụlọ mkpọrọ abụrọfọ nwa Igbo, maka na nwa Igbo bụ alụsị, nwa Igbo bụ agbara, nwa Igbo bụ ọkaikpe nke onwe, maka na ya na chi ya nọ. Maka gịnị? Na ọ bụ onye ma ife. Onye ma ife bụ onye dị oke mkpa, ọ bala oke ulu. Kedu ebe o bido abamulu esi bido? Ọ ga-abala onwe ya ulu. Ifunugo onye na-abara onwe olu onwe ya ulu, mana ọ baala ụmụnne ya ulu. Mmadụ enwee ike ọ barala onwe ya ulu, mana ọ baala obodo ya ulu. Asị asị, ife niile na-ebido n'onwe, ife niile na-ebido n'onwe anyị. Naanị Igbo anya ọbụla ọ ghasasị aghasa anyị, ka anyị lota na anyị aghasagodi site n'onwe anyị. Aghasago site n'onwe. Amamife anyị ga-ama, akọ na uche anyị ga-enwe, onwe m na onwe gị, nke bụ onwe anyị. Ọ bụ na onwe anyị afọ apụa, onwero ife ga-eme ka Igbo dị dị ka echi, maka na ọ ga-esite n'onwe. Onye ma ife, onye ma ife, onye onye chi, onye agwụ na-agba ama ife na ndụ a bụ onye dị oke mkpa. Onye bụ onye ma ife bụ onye dị oke mkpa na ana Igbo, maka na ọ bụ onye ndu, Ọ bụ onye na-atụtụ alo, maka na ọ ga-ebugodo ụzọ malite n'onwe ya. Ife niile a na-akpọ discipline, ọ ga-abụ onye nwe discipline, onye kpatara na atụmime nwa Igbo. Nke a bụ ka ọnwa na-abata, anyị a na-ekwu maka ya na-aga, maka na ịtụ ime nwa Igbo nwere ka o si abịa. Ada atụ ime nwa Igbo ghaghali, ada amụ nwa Igbo ghaghali, ada enye nwa Igbo nni ghaghali. Mana ife ndị a niile anyị elofusigo. Ọ ife ndị a ka anyị ga na-atụle n'ọnwa 13 nke anyị nọ n'ime, ka anyị ghọta na o nwe ka esi azụ nwa alụsị, o nwe ka nwa alụsị si abịa ụwa, o nwere ife nwa alụsị ga-ama. Ị kpọọ onye alụsị, ndị mmadụ agbafue. Alụsị, mmụọ, chi, fa niile bụ ofu. Onye ma ife, onye nwelu ama ife, onye okike na-agbala ama ife, onye nke afụ nwere agwụ bụ amamife na ndụ a dị oke mkpa, maka na ọ bụ onye ndu, ọ bụ onye na-atụta alo, maka na echiche si na mmụọ abịa. Mmụọ ka ọ ife Igbo kwu, atụmatụ a si na mmụọ abịa. Mmụọ ka ọ ife Igbo kwu. Ọ maka ife nke a ka anyị ji wee butuo anya bụ okwu mụ na gị anyị na-akpọ okwu alụsị. Maka gịnị? Ọ nyanwa bụ police, nyanwa bụ army, nyanwa bụ ụlọ nga. O nwero ife nwa Igbo nọ n'ụlọ nga eme ma ọ bụ na ọ ma na ya bụ okwu, na ya bụ that seat of that divine judgment, that gateway. Ọ maka ife nke a ka Igbo ji wee nwee atụmatụ fa na-akpọ ọma na-achị, ma ọ bụ na-achị ọma. Ọma na-achị, na-achị ọfụma. Ọma na-achị, na-achị ọfụma. Ọma na-achị, na-achị ọfụma. Onye Igbo ọbụla bụ kwesịrị ịbụ onye ma ife, maka na onye ma ife bụ onye ndu, ezigbo onye ndu. Onye ndu na-ebido n'onwe, ọ ga-ebido n'onwe. Ọ bụrụ na onye ndu ebidoro n'onwe, anyị ga-enwe ụlọ nga karịsịa, maka na ife onye ọzọ na-akụziri onye ọzọ, ọ da aghọta, ọ da abịa ntị, maka ya na chie, ya na chi ya gbara ndụ, ya na chi ya nwere nkwekọrịta. Onye ya na chi ya gbalụ ndụ nwee nkwekọrịta, onye ama ife gba ọtọ na ndụ a, onye afụ ma, onye afụ ma ebe ọ ga-akwụsị, onye afụ ma ebe ọ ga-azọ ya bụ brake, ọgba anya brake na asụgo m asịsị karịa ọkwụsị. Onye afụ na-atụgharị ndụ a, onye afụ ama nje counseling kwụọ ụgwọ, maka na ọ nwere ike ịgbanwe ndụ a. Maka gịnị? Na ya na mmụọ yi mmụọ ka ọ. Maka ifi nke a ka Igbo ji wee nwee iwu na ọma na-achị. Ndị na-achị n'ala Igbo bụ ndị mmanụ ọnya ka Igbo ji kwuo sị na nwata kwaa aka, osolu ọgaranya, osolu okenye lie ife. Igbo adịghị eme n'ọgbọ. Igbo adị eme na-arọ. Ọma ife ma ife, ọma ife na-achị. Onye kpatara na ala Igbo, ọchịchị ndị Igbo bụ ọchịchị ụmụaka, ndị nne, ụmụaka, ụmụ okolobịa, ụmụ agbọghọbịa, ndị nne, ndị nna, ndị agadi, ndị okenye, ebe a chịkọtala aka achị. Ọ maka ife nke a ka Igbo ji wee nwee efefa na-akpọ otu ọgbọ, maka ọgbọ ọbụla ga-eweta atụmatụ, maka na ọgbọ ọbụla nwee ifefa ma ọgbọ ọbụla, otu ọgbọ ọbụla. Ọsọkwa ya bụrụ ndị na-asa efele, ọsọkwa ya bụrụ ndị eku n'aka. N'oge na-abịa, anyị ga-atụsasị ọgbọ dị iche iche. Ọma na-achị n'ala Igbo na-eweta ọchịchị ziri ezi, ọchịchị ziri ezi, ọchịchị nke na-abala onye ọbụla, ọchịchị nke na-abala onye ukwu, bala onye nta, ọchịchị nke na-abalụ nwata, bala okenye, ma nke kasị nke, ọchịchị nke na-abalụ mmụọ, balụ mmadụ, maka na mmụọ zitere ya ebe a. Mmụọ si na Igbo ga-adị dịka echi, mmadụ ga-asị na Igbo ama ndị na ọdịdị nke Igbo ga-akwụsị tata. Nke a bụ ụwa anyị nọ n'ime kịta. Kịta, ọma adachi n'ala Igbo. Kịta, onye Igbo amara onwe onwe. Igbo ma bụ onwe dịka anụ. Mana ife abịa ịtụpụta kịta bụ etu ndụ ndị Igbo si dị, usoro ndụ ndị Igbo, maka na ọ ga-adị mma ka anyị ghọtasịa ụwa anyị, ka anyị ghọtasịa etu ụwa anyị dị, ka anyị wee nwee ike na-akọkwanụ. Ọ bụ na mmadụ jụọ asị, "Kedu ife bụ onye Igbo? Kedu ife mede iji bụrụ onye Igbo?" anyị nwere ike isi asịsa asị, "Ehe, abụ m onye Igbo maka na anyị nwere etu ụzọ usoro ndụ anyị si dị, nee ka nke a si dị, nee ka nke a si dị." Tata, ọma adachi n'ala Igbo. Ọchịchị bụ onye nwee ego etu enye afa. Ọchịchị bụ onye chee na ya bụ okenye, ọsị nwata mechie ọnụ na ya bụ okenye. Mana ọ bụrụ eziokwu maka na ọ nwere ego na ọma ife ọ na-ekwu. Ọ bụrụ eziokwu maka na ọ bụ okenye na ọma ife ọ na-ekwu. Ọ bụrụ eziokwu maka na ọ bụ nwata na ọ marọ ife, maka na Igbo mee ka anyị ghọta ife ndị a niile. Ekenekwa m unu, ụmụnne m. N'etu nsikwu, anyị ga na-egbu nkenke na-ara ebe a ka anyị ga-eweta okwu nke taa n'isi njedebe, n'iji ghọta ife onwe bụ ulu onwe balụ, na onwe balụ ga-ebidogodo na abamulu site na ịbala onwe ulu, wee sizie n'ụlọ afọ wee batazialụ ndị dị iche iche dịka ndị Igbo, maka na ụwa anyị bụ ụwa ndị Igbo. Ekenekwa m unu rinne. Ka ọ dịbakwa na ụmụnne m, ka anyị welụkwa Biafra wee mechikwa, maka na unu ma na ọ ka nkụ ife na-eme, ife na-eme kịta ka nkụ, mana anyị ga na-aga. All hail Biafra, land of the rising sun we love and cherish. All hail Biafra, in him we trust. Sing it, shout it, all hail Biafra. Ise! Ayayay, ụmụnne m, daalụkwanụ. Ka ọ dịkwanụ n'izu ọzọ, ka ọ dịkwanụ mgbọsị nta, ka anyị jee welie na owele nchi. Daalụ nụrụ nne, ka chi foonu. Udo, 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 udo. Yes.